Mazi Ifeanyi Onye-Ije Chai mgbe gara aga ịbịa nọnyelu m na ife nkwanite Igbo ahụ mmere na Lagos anyị kpọrọ Igbo ezuo iwepụtara ohere wee bịa na Lagos wee tọgbọgasịkwa ụfọdụ okwu ka na-agbagwoju ndị mmadụ anya aka na-ajụ ajụjụ ka ịdọwazie ya ọfụma wee bụrụ na ma emetụgoro aka na nke ife gbasalụ ndị Igbo ịwakọba ji ọnụ otu ụbọchị dịka isi wee gwakwa ndị Igbo bi na mpaghara Lagos mgbe ịdị anya bụ Lagos. Mana ọsọsọ anyị bụ Igbo na-awa ji wee na-aya Igbo niile biko ka anyị rọpụtaka n'ovu ụbọchị na-arọ ka Igbo niile welie waa ji. Ịma na mgbe anyị na-akwado ya ma Igbo ezu ụfọdụ bịa na-asị kedu ife eji eme na Lagos mana ọ bụrụ na ị bịa ebe a were ohere ahụ gwa ndị nke bi n'ụzọ ahụ ya bụ ndụmọdụ ajụjụ a na-ajụ tata akaghị dị na-ajụ ya kpatalụ na ebe anyị nọ na anyị na-agbasa ya bụ ozi ife Igbo anyị chọrọ ka anyị malụ ife iji wee na-eche ya bụ echiche maka na ọ banyebego n'obi ndị mmadụ mana ọ ga-amasị anyị ka ị gbalie mara ife kpatalụ anyị mara ife kpatara iji chọọ maọbụ iji na-eche na ọ ya aka mma ka ndị Igbo na-awakọ ji ọnụ otu ụbọchị. Ebe anyị adịghị mma o nwere ibe ndị Igbo na-eme tata anyị asị na ibe eji mara Igbo o nwere oge unu bịa ka anyị bido nnọkọ anyị nọ ajụrụ gị ma o nwere ọjị dị na ịgwa m na ịgbakiri a na-achọkata ọjị tinye ego n'ebele ka ọ nọchie anya ọjị nsị gị na ala ka ị na-apụ jee chọba ọjị n'echichi nke nchiri abụrụ nke mma eji ego wee nọchie anya ọjị na mma agọlili ọjị wee kono ose buru ụwa na anya adịgo ndụ wee bụarụ ọbụ na mma anụ a na-chere gị jee chọba ọjị ịgba karịsịa ya na mesịa chọta ọjị wunye ya n'ọkwa ọjị akwa ibe mere eme ọsọsọ ndị Igbo bụvanwa na-aga ọjị na mba niile enwe na Naịjirịa achọba ndị na-akọnarịsị ọjị nọ ndị Yoruba ịchọba ndị na-echipịa ọjị nọ ndị Hausa mana Igbo ka a ga-aga iwere ọjị nye eburu ụzọ kpọkuo Chukwu agwa gị na ezi ka ide ete abụ ọjị ọ bụrụ OJI omenala jikọrọ Igbo ya na iweta ọjị jidie kpọkuo Chukwu ikenenye iyo ọnya iyo nọ ka esi eme ịrọba ọkwa ọjị ya na nzu ụdị ya maka na unu nọsasị ya anọsa bata anyị ya na anyị amarọ nzu o nwere ibe nzu na-alụ n'ala Igbo etu a nzu a si wee dị ọcha o gosiri obi ọcha o gosiri nnabata oge mbụ ọ ga na-atọ ndị mmadụ rinne onye ịbịa abịa ọ sị gị maa nzu a sị gị maa ọ bụ na itezie ebe a ide anya n'anya ịpụvazi onye bụ gị n'ụzọ mana ọbe mmadụ ka isi ama ebitu gị aka ịghọtago ndị dibịa mezi wezieli ya ebe a na anyị chere ọ na-abụ o nwere ebe ọ na-abụ nọọ ka emere ha nne ya ka ewelie na-eyi ndị mmadụ umegwe nọ ndị dibịa ọ ga-eji ama nzu abụ ibe eji mebe ya bụ ka ama na ọbe mmadụ ka isi wee pụọ o nwere mmanwụ ya abụ ọ na-ege anya ọ dịghị ka ịbụ onye na-agwa ọgwụri nne mmanwụ atụalụ gị nzu ọ tụalụ gị nzu ọ nọ ka ịma nzu ịmasịa nzu tụchieli ya nya azụ ọ gabe ọ tụalụ gị nzu abụ ịrapụ ya oziko gị bụ o ji bụrụ mmanwụ si ka ngịnị ya nwa Igbo niile na-aga ọjị mana ịmasị ndị mmadụ onye ọbụla bịa n'ụlọ ka a gọọ ọjị ka ọ wee nachigha azụ maka na onye ọbụla nwere ike ịnọ na biya eme gịnị gọọ ọjị mana abịa na nke ịwa ji sọọsọ ndị Igbo bụ ndị na-eweta ụbọchị si na tata na-awa ji wee na-asị
ndọrọ ndọrọ enwe n'obodo ejigoli egwe tisa ndị Igbo. O nwere oge anyị nwa nọ n'Enugu ma oge nke ji m obodo ma ekwu emeba enwe MPP nwe MPN. Onye MPN gonye gị mmanya mgbe abụ ị na-eresi anya mara ndị na ya enwe ekezi ya ka ịpụtakwa ịrapụ mmanya abụ maka na ị nwere ike ịṅụ ya bụ mmanya eje ka ọ na onye na MPN na ngị na ndị MPN na-akpa n'unu chọrọ ịkwatu jin ịghọtago Chukwu nyela aka nke a bụ mesie gbasasịa. Now ọ bụ na asị Igbo niile wakọva ji ọnụ ife olulu bụ na Igbo ga-eweta ovu ụbọchị o nwere ike bụrụ Satọde nke ịbụọ na Septemba ma Satọde nke ịbụọ na Oktoba ọba ka ọ dị n'aka ewepụtie gekwe m ntị ọfụma ebe ọbụna onye Igbo nọ ọbụna ọ ma abịanwu ụlọ oyile avụ Igbo kpụrụ okpu Igbo okpu agụ ife anyị na-ada akpọ okpu abịrịba okpuru okpu agụ o jee n'abịa ọzụta ji zụta ọkụkọ kpọọ ndị otu ya egbuo ọkụkọ a esie ji a erie nye awago ji akọwa akụkọ ife gbasara Igbo. Ọ bụ na ndị Igbo n'obodo oyibo amalụ na-asịgo na mbọsị dị etu a na Igbo niile ya awa ji baya edu ndị otu wee bịa ndị ojii bụ ndị Amerịka a na-agwa na-elesi nna nna vele kịta imilikiti n'ime ba achọgo ka ba mara ebe ba si ka ba mara ụdị omenala a na-eme n'ebe ba si. O nwere igwe mụ na ya dị mma rinne abịa bụ Peter Anukwu igwe mba ukwu. O nwere oge a ga-aga ome ọkpọ ndị Amerịka ndị ojii abịa amalụ ma ọ ga-abụ ikekwe na unu jisi ike ya ọnya ahịhịa ịma na oge ọ ga-agba ọbala ọzọ sịba bịa. Ọ bụ na Igbo niile a na-awakọ ji ọnụ a wee duru ndị ojii anọ na Amerịka wee bịa ndị a na-ewu ewu amaala amalụ eduluve bịa echieve echichi veeyila avụ Igbo veeyila aka ma nke onu ma nke aka ewele apụpe dee avụ eji wee chive echichi nyebe okpu mmemme wee gwavava yile ava a wee baa n'ụgbọelu welie na luo Amerịka mana ife ọ ya adị ka ya ma ndị niile a na-apịa ịmasị Kamara LeBron James ba niile akpọ Shaquille O'Neal bancha abịa sịghara sị ka evi ikpubebe okpu mmemme isi ebeba wee tụọ ọkpa na Amerịka ya ịbụ na ndị ọcha niile a na-akpaliba n'ebe anya bụ na ndị odogwu a nwere ebe ba si ịma na ị na-akpa ya mmadụ ime ekwu okwu ka onye abụ si ekwu. Mụnwa bụ Peter Edochie nebaga anya n'ive gbasalụ avịa eji ndị mmadụ wee zụ bụ na ndị ọcha ji aghụghọ wee bịa lagbuo ụmụnna anyị chileva pụọ na ka o si wee bido kedu etu ọ bụ ndị Portuguese ndị akpọ ndị Potokri bụ vanwa bụ ụzọ wee bịa wee bụ na obodo ndị ojii na ndị ojii dị ike ọrụ rinne ọva ji egwa ndị Amerịka ọkwa unu na-achọ ndị ga-alụrụ ụlọ ọrụ n'ugbo na ebe unu ga-enwetaba. Ndị Amerịka wee jụbaba ajụjụ kedu ụdị ive ị ga-eji wee lata ndị a enwere ugegbe ma amadụ ebe a dị ka ya ewere ugegbe bịa o nwere ujeva na-ama mana ọ bụrụ nke ezigbo ya ewere ụtaba bịa pa na-aṅụ esiri esi ewere ezigbo mmanya ọkụ ive a ka ndị a ji wee bịa sị na ive anyị ji achụ nta bụ egbe cham ewere ezigbo egbe bịa. Kedu ife a gwara ndị nke anyị ọ ga-eba bịa
na ba bụ ndị na-akpali na-ede ebe gbasara ndụ ndị mmadụ n'ọlụba historians ibe akaba si na ba na-alụ a wee welu nnabata mmadụ eji wee mara anyị nyebe ebe ba ga-anọ nyebe ndị ga na-egburuva ugbo ndị ga na-achụrụva nta ndị ga na-alụrụva ụlọ ive niile a ka enye ebe ọ ga-enche je na-enete ndị niile a bụ na arụ odeba asị ọ dị mma na-eziokwu na ndị abịa kaba ncha nọlie agwazi ka a rapụta ebe kaba n'ọlụ onwebe ma wee kpụrụ ndị niile a wụnye n'ụgbọ mmiri rụzie n'ụgbọ mmiri kụwava ịga ebe a ka o si wee bido si na ọpụta Edochie gwa gị ịghọtago vanachietezi azụ chisiala ụmụ ive dị aṅa wee nachiete si na ndị inu bụ ndị chịtara ya na ba na-asị unu bịaba na ebe abụ magburu onwe ya nke onye pụtazie dulu mmadụ si leta na ilu ebe a bụ n'ihe eweta ememe wee si etu ọkwa nke o si wee bido ọlụ anyị ka ọ bụ ịkọwara ndị ojii abụ nọ na Amerịka na ka ife a bido ọkwa ndị ọcha bịa lavuo anyị chịrị unu pụva ka anyị maka na-atụ ọ bụ na onwe mụ agbọghọ ị nere anya bụ na ibe ya na-adịghị mma ịsị nwa agbọghọ anaghị achụ ya ọ nwere mama achụta na nwatakịrị a ihe ebu ụzọ juva ese nke mbụ kere ebe ba bi nwatakịrị ọ na-apụ ọlịlị kere ebe ọ na-ada eje ọ na-aṅụ mmanya kere ụdị ọ na-aṅụ isi ewu na-akụ ya mma ka anụ nchi ka ọkụkọ ka eju kere ebe ọ na-eje ata ebe a iche ọtasịa ive niile a ịma na idigo nkwadobe iwee debe ihe mbọsị ihe edetie ihe ekpo ebe niile a wee pụta nwatakịrị na-aza ka ezi onye maalụ onye gwazila onye a ebe niile ahụ mana ọ nagoro gị ebe a bụ ịghọtala ya etu a ka ndị a si wee mee ife a na-aga eme egosi gị ndị a na-akụ ịga mmadụ ejikwe n'ịga apụta n'ala na ọ na-adị n'ụgbọ mmiri ekpoziri meba n'ụgbọ mmiri a wee kụba anya bụ ịga nya na ọ nwego ndị meghela ọnụ si na va bụ ndị Igbo na va ma ebe va si o nwere pastọ a na-akpọ TD Jakes kootie na-agabesi ihe n'ikpele ọ sị na ya bụ onye Igbo na nna ya agwala ya abụkwu m ebe ọ na-ekwu ya elitere m ya na nna ya agwala ya ọ sị na ndị niile akatala arụ na Amerịka ji si ego lugbu onweve n'ọrụ ma ọ para wefere ma bancha gbado ndị Igbo ọ sị na onye ọbụla ịbụ na-alụsi ọrụ ike katala arụ na onye Igbo na ebe ji wee malụ ndị Igbo na-ebe nyasị ụdị mmadụ abụ nwere ike ịlata ndị ọzọ edulubebi ebe a na-awa ji ọ bụ na obodo niile ekwete na aga awa ji n'ovu ụbọchị ọ bụrụ sọsọ ovu ebe ka a ga-edu ndị a je enwere Ebonyi enwere Enugu enwere Anambra enwere Imo enwere Abịa egwuo na Rivers ebe a nọgasị gị ghọtago ndị abịa ekesasị ava vavụa n'Igbo mbọsị a ga-awanya bụ ji a ga-ebugodo ụzọ gọọ ọjị agọsie ọjị ọ bụ ekpere ka eji ọjị ekpe a wee waa anya bụ ji awasịzi ya ji ife niile niile eji wee mali Igbo emevi ya mbọsị avụ aya eti mmanwụ aya agba mgba ụmụ agbọghọ ka nwere ezigbo ntutu n'isi babụ ebe aba na-eyi kịta akpọ ndị ga-akpaba isi onye ọbụla kpara isi nke manara ini etu onye aba ịghọtago achọ onye kọtara ji kasị ji niile etu onye aba abụkwa ndị bidebe mmiri onye je seta azụ kasị egosi gị na-ekwe n'ive eji mali Igbo a wee kpọtụ ụmụaka onye ọbụla nwere ike ịkwụ ọtọ kọọ akụkọ nkeji ise ma ili dasụnye n'ovu okwu oyibo etu onye aba ịghọtago ịpụtazịa mbọsị abụ a na-azọ azọ ka egosi ive eji wee mali Igbo ebe ọ bụ na ndị ekerabịa UNESCO mara atụ na ọma etezi aka asụsụ Igbo anwụrụ vavụ na asụsụ Igbo avụ ama anwụ akụziri n'ụlọ akwụkwọ emebe mmemme a ga na-eme na ịpụta
ife dịka mmanwụ bụ omenala Igbo anyị ma na-ekwe ka ọ nwụrụ. Ịpụta n'ụmụ ojii, o nwere ebe e nwere mmanwụ n'ala Igbo ka ụmụ ojii nwere mmanwụ nwesie ma na agwọ ma na agụ ma mmanwụ dị n'ime ebe ncha ghọta ebe na-ekwu anyị matịrị mmanwụ n'ụmụaka ife a na-akpọ ụlaga ka anyị ji wee bido ịghọtago ịpụta be mmadụ gwụsie ego ọkacha ebe ka mbọchị Krismas onye unu ego unu agụkwala egwu jebe ebe ọzọ ife eji mara ụlaga bụ egwu agụsie egwu niile a ịghọtago onye ga-ego bụ onye ije ebie o nwere egwu eji ekeneva ịmụta nwa ka ọ mara ibe dị na mmụọ jeme enye ozigbo ugo a na-ame ụlaga kwunye ọ nabago anyị esoli ebe ọzọ etago anyị gụsie egwu ọ bụ na ọ nwere ibe e nyere anyị akpọrọ iyi eji m ọfọ akọsịbaghị n'anya ibe niile abụrụ ibe eji wee too ịghọtago omenala mgbe abụ ị na-ele anya ịbụ na ndị ọcha ga na-abịa obodo anyị a ka abịa na-abụ ụmụ ibe a ba na-amarọ ka o si bido a na-akọwalụba ịghọtago otego nnụbara ọgụ a ọ dị mma o nwere oge nsị ka anyị meveke n'ive gosi ka esi agba ọvala n'ala Igbo ịghọtago igwe ndị katala arụ ịma na ọdịbebe dịka ịbịa bụ n'ukpo na be atụ eze ọvanwa bụ ndị na-echi eze na bebe ịghọtago ịbịa n'ebe dịka be atụ eze abụ ide etesie emume aya eme mbọsị aya agba ọvala ọ bụ na ya ebido mkpụrụ ụbọchị ịtọ n'iru wee nọ emesie ebe ị na-asesi anya ese anọdụzie anyị na igwe na ndị niile ebe na igwe na-achị obodo nọdụ asị onye ọbụla ị ya atụ inu na abụ kọwaa anya ajụa igwe kedu obodo ndị ọ bụ ovu nne na ovu nna jikọrọ unu kedu emume ụmụ ibe a na-ajụ si ndị mmadụ ji ama ụmụnne ba ịghọtago mana mesị ibe niile a ebe na uche ebe abụ na ọka wee nye gị ego ka ị wee ọ bụrụ ibe anyị ji emeli bụ ka a wee nye anyị ego na ka e weta obodo anyị ọfụma o nwere onye ya apụta tata sị na onye dị Peter Edochie ego na Peter Edochie ahụ eriri ibe ebi mbe m amụ m ụmụaka azụsigo mba na Chukwu debere ana m ndụ ibe mma na-eli anya akọrọ m ya na ọ bụrụ na masị ndị Igbo mee na ibe dị etu a ọ bụrụ ka gbakwa ata m anya ka ntị na-akpa ndị Igbo si na ntị arazgo ka ọ na-ara na ejiri ya eze mmiri ịghọtago mana ibe anyị na-eme bụ ka amalụ na otego Igbo ji wee dịba mana ndị Igbo atọrọ m na-ebe akwa wee na-amaji na-ahazi ma na-achụ na ma na-eme mana anyị na-emekwa n'ọnwa anyị ibe niile ọ bụ na anyị eweta ovu ụbọchị a wee na-awa ji mbọsị a ya eme ọ ya enwe ndị ga-esi Ebonyi bịa Enugu si Enugu aja Anambra si Anambra vasi etu agagharịsịa ovu ozi ka va ga n'ezi na ibe ọ bụ ya ka Igbo ya eme na-arọ dị etu a ụmụnna ya nọ na Amerịka bụ dibịa oyibo rinne ịghọtago va amụsị ife gbasalụ ụbụrụ mmadụ karabịa umeju ma kwụlọ ma va amụsịrị ife niile a emeketa Igbo niile atụa ụtụ ka anyị lụọ nnukwu ụlọ ọgwụ n'Enugu bụ ebe Igbo esi mara Igbo niile ka na-amalụ m ibe Enugu ibe niile anọ m n'ugwu Hausa ebe izi mmalụ bụ Enugu Eastern Nigeria capital Enugu alụọ ya na Enugu esi etu a Igbo a na-atụ ego wee na-alụ ebe a ụmụnne anyị anọsi obodo oyibo anata ọ ma abụzi onye ọbụla umeju enyebere nsogbu ọ chọwa ego eji wee ji obodo oyibo vedulu ndị niile maara anyị ya dunetebe ebe a o nwere ndị chọọ ka m bịa Amerịka ụmụ Igbo
n'ọmaja bụ sị ndị dibịa oyibo ba bịara ebe a mana maazị ka m bịa gwa ụmụ Igbo okwu mgbe ba katara arụ chukwudobe m ndụ m meje ka ndị gba ndị Igbo okwu so na ife na-ekwu bụ o nwere ife ga-ejikọ ndị Igbo ka awam ji ya bụ now ekwentị ọfụma a ga-eme ya mkpụrụ ụbọchị 3 Fraịde na uchichi ụmụ mmanwụ uchichi ya akpaghalịsịa gbaa mbọ onye kwuru mma ya ka vancha agaghalịsịa ịghọtago na uchichi ya bụ echi bụ Satọde apụva n'ama ka eje waa ji onye ọbụla bụ onye Igbo eyila avụ Igbo onye ọbụla bụ onye Igbo eyila ebe ị nọ na n'ụwa ị ga-eyi avụ Igbo echi bụ ụka onye ọbụla bụ onye Igbo eyila avụ Igbo wee jebe ụka anyị nwe na-aka ụka fada ya eyi avụ Igbo wee ka ụka gwa Chukwu mbọsị avụ ibe anyị na-eme tata ibe anyị ji eleta ebe anyị si o nwere fada papa m kụziri n'ụlọ akwụkwọ a na-akpọ Fada Maduka onye Ekwulọbịa Maduka na-eyi avụ Igbo wee na-aka ụka o mesịrị bịa nta ejebe anyị echie ya echichi obuo Igbo akwụ na-echi enyi wee na-akpaghalị onye Igbo ka ọ bụ Fada Maduka onye Ekwulọbịa ijebebe jụọ ese ya na ọ bụ na-emevi ya ịvụ na ndị niile bụ ndị Naijiria enyebe ndị Igbo ugwu ndị ọcha onye rapụ bebe ọsị gị na a na-eje ana Igbo a na-eje awam ji onye ọbụla ebulu foto wee kamera wee bịa ife niile abụrụ ife anyị eji wee na-eme ka ụwa malụ ndị ebe ndị ya bụ imevie ewelie malụ Igbo ọvụma anyị enwe ovu uche nke abụọ dị na onye si Yoruba bịa bụ echi ugwu azabịa okewasị anyị o nwezi onye na nwanne ya ga na-anọkọ anyị sị na anyị ga-eji ovu obi wee mee ife dị etu a onye si ugwu Hausa bịa rụrụ nwanne anyị nwoke si ka o sovi ya n'azụ ka a wee na-azọ ebe a ọ bụrụ ife ga-eso okwu anyị nche ekweta esovi ewetago maka o si dị kịta anyị kewasị ihe nkewa ewetago ọnwa bụ onye Igbo ara ọta kịta ka ọnwa Igbo ya ndị ga-ebusi ya agha bụ ndị Igbo abịazi ya ibu na ọsọsọ anyị nwa bụ ndị na-eme ya bụ ọbụme na Naịjirịa ndị Hausa ga-ara ọtọ onye Hausa na akwụli ya n'azụ ndị Yoruba ara ọtọ Yoruba akwụli ya n'azụ ndị Igbo amaghị ugire ọ bụ na isi ndị Igbo tata rọta na ovu onye ka ọ jee zọọla anyị ọchịchị steeti niile anọdụ ka ọ bụrụ bebe ka onye abụ ya esi ọ bụrụ ibe ibebe ka ọ bụ ịghọtago ma ọ bụ na anyị emekọba ibe ọnụ agbakọba ji ọnụ etu a ivu na avụ Igbo a anyị na-agwa m na ma na-eyi ike ndị Igbo ga na-eyi erie nne ebe ọbụla ị nọ ọ na-enye gị aṅụrị na onye Igbo ka ị bụ ị na-eje obodo oyibo iyiri avụ Igbo ịla ndị ya wee mekọta ugbo na-esi etu a ma na onye ọbụla esi n'ime ewu tuo abụghị n'iyi avụ Igbo yiri aka jide apụpe adịghị si ebe a gaa ị na-eku apụ na-enepụ anya ọsị abụ na oyi na-atụ were apụ ị na-eku apụ ama na odogwu bata ewetago ndị dịka ndị Basuto ma ndị Bekwana ndị niile aje gbara akwụkwọ bajere akwụkwọ kara aka n'obodo oyibo mana vailave ndị bevenu ị na-asụgbu obebe esi etu adebe onu isusi oyibo esi etu achigherie onye ga-akọwa ya akọwava aka ọzụzụ ya okwe n'isi okwuo nke a na-akọwa ọdọrụ ka iyi mana ibe niile n'iyi na-ekwu ọ na-anụ gbadova ncha mana iji wee gosi gị na asụsụ ya na ya na-enweli ya aṅụrị n'onye ọ ma emegheli ya arụ ịghọtago ka ndugo ka anyị adịghị mma